dịka otu n'ime ụzọ gọọmenti ji ịkwalite mmekọrịta n'ụdị egwuregwu nkịta onye dara ibe ya dara ya n'etiti gọọmenti ya na ndị ọrụ nka dị iche iche na nke ekere uche. Gọvanọ Chukwuma Soludo zutere otu a kpọrọ Actors Guild of Editors, ndị isi ọrụ mgbasa ozi nakwazi ngalaba ekere uche dị iche iche ka anyị sonyere Ejike Abana maka akụkọ ahụ n'uju. Na-ekwu mkpa ndị a na-enwepụta ihe mmepụta dị n'obodo. Gọvanọ Soludo gwara ndị ahụ ọ ga-ebunyite ya bụ nwoke a na-akpọ Zebrodaya dịka ọ nọ ndụ ugbu a. Na ya bụ ọgbakọ, Gọvanọ Soludo jụrụ ajụjụ nke na-asị kedu etu ụwa aka dị ma ọ bụ na ndị a na-emepụta ihe mmepụta anọghị ya. O gosiri nkwenye ya na ihe ndị ahụ a na-emepụta na steeti a bụ nke ga-enyere aka n'ọdịnihu dịka ọ na-arụgara aka na ya bụ Fọn Siti nke emepere bụ otu n'ihe nke ihe ndị ka na-abịa n'iru. O kwukwara okwu nyere isiokwu ya bụ ọchịchị ya dịka ọ na-ekwu na gọọmenti haụsụ nke dị na Anambra nakwa Gọvanọs Lodge bụ nke arụmarụ dị na ya karịrị 50 bụ nke ga-adịkwa ọkpụtọrọkpụ. A nọrọ na ya bụ ọgbakọ nwee nkwekọrịta gọọmenti nakwa ndị mmepụta iji wee hụ na ewere ọnatarachi wee wugharịa steeti a ka ọ gaa n'ogugo dị elu.